Igbo ndị ọma, Igbo ndị mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị m na-agara ozi, ana m anabata unu na ụbọchị nke taa. Ihe a wụ ụbọchị ọma, ụbọchị Chukwu ji chọọ anyị mma. Achọrọ m iji ohere a na-anabata unu na ihe nke anyị ga-eme anyị kpọrọ the Igbo Unity Conference Second Edition, nke anyị ga-eme na Asaba, Delta State. Ụdịrị ihe unu ga-atụwa anya ya na this conference anyị ga-eme wo, ndị na-abịa conference a wo ndị anyị kpọrọ all the Unified Igbos Now proponents. The Unified Igbos Now na-amarago na ọ wụrụgo njem anyị na-aga, anyị na-eje iji kpakọ Igbo ọnụ, ụmụnne anyị ndị Igbo nọ na Rivers, ụmụnne anyị ndị Igbo nọ na Delta, ụmụnne anyị ndị Igbo nọ na Benue, Kogi, Cross River, Uyo, Bayelsa nakwa Imo, Abia, Enugu, Anambra, Ebonyi, ụmụnne ndị Igbo niile, ndị ọbụla wu ndị Igbo, ndị ọbụla na-asụ nnọọ, ndị ọbụla na-asụ bịa, ndị ọbụla na-akpọ chi okike, ndị ọbụla na-akpọ chi, ndị ọbụla na-eji ọfọ, ndị ọbụla na-azụ ahịa na-anọ ụbọchị na-anọ. Anyị ji njirimara asụsụ akpakọ Igbo ọnụ n'Igbo niile. Ndị m na-agala na afọ ndị m gara, agala m Igbo niile nọ na outside South East. Nke a ka m nwere igwe unu si na n'ezie na Igbo nọ na ebe ndị a, na Igbo nọ na Edo Steeti, ụmụnne anyị ndị Ekpọ, ndị Igbanke, ndị ha na Ịkawu na ndị Ịka na onwe ha, ndị niile na-ụcha Igbo. So anyị ji aka, anyị ji ohere a na-akpọbata, na-anabatakwa ndị nụcha, ndị sicha na all these areas, ndị na ha so agbasa ozi a, ndị kwetere ee na ha, ndị na-enyochala onwe ha mara na onwe ihe ọzọ ha wụ na-awụghị Igbo, onwe ihe ha na-asụ na-awụghị Igbo, onwe okpukperechi ọzọ na-awụkwa Chukwu na omenala, maka na mba niile a, obodo niile a na-eme omenala ya. Ka anyị ji na-anabata onye ọbụla si ka anyị nwee this conference nke a kpọrọ the Igbo Unity Conference, ebe all these Unified Igbos Now proponents ahụ, ndị na-akwado, ndị na-ekwupụta, ndị nụcha na this affected identity crisis affected areas, ọ ndị a ka anyị na ha ga-anọkọ n'ofu hall, n'ofu tebụl, kpaa nkata kedu otu anyị ga-esi wepụta ihe ga-emekọta Igbo ọnụ. Ndị Ikwere ga-ji anyị otu anyị ga-esi abata n'Ikwere, ndị Ụkwụanị ga-agwa anyị otu anyị na ndị Ụkwụanị ga-esi eme, kedu ihe ndị Ụkwụanị chọrọ, kedu ugbu a ka anyị ga-ebido okwu ndị a, maka na ọ ya wụ ihe kachasị mkpa. Udo Igbo wụ ihe kachasị mkpa, udo Igbo niile, njikọta Igbo ọnụ wụ ihe kachasị mkpa karịa ma Igbo presidency nke a na-aga. So ụmụnne m, anyị ma arịọsị ka unu nọnyere anyị, ka unu kwụnyere anyị, ka unu sonyere na ihe nke anyị na-eme. Ọ ga-awụ na on the 24th of February 2024 ka anyị ga-eme ihe dị otu a, ee, ka anyị ga-enwe this conference na Asaba, na Asaba. Anyị ga-eme ya, ya nwee ike dịrị anyị niile na mma, ka udo na-achị n'ala Igbo. Ọkwa onye tinyere aka n'ọkwa wuo Igbo Ezue TV, onye nke unu onye nwe mmadụ ka anyị na-ebi Igbo Ezue TV, ọ mụ na ya, Chukwuemeka Nnamen TV, tinyere aka na-ahazi this conference. Ka udo chia n'ala Igbo, ka udo chia n'ala Igbo, ka udo chia n'ala Igbo. Ise, ise, ise.